Okonkwo Chukwudi Okonkwo o zitere inu onemone kalili ofu o zitere bụ na nwaanyị mụrụ nwa mkpumkpu azụ malụkosi akwa ya nwaanyị mụrụ nwa nwee mkpumkpu azụ mara otu si akwa ya n'azụ ọ sị na ya agaghị eji na agụụ dị n'elu ụwa wee si n'isi ede aka isi nne mkpa nke ịtọ na maka ike agwụ agadi nwaanyị na ọ ga-afọrịrị ike ọ ga-eji wee kebe adị ya nwaanyị di ị na-asị n'ike adọzikwa agadi nwaanyị a n'ike adọzikwa ha na nwaanyị a n'ike agwụchacha ya na ọkago nnukwute nka ike ka ya afọ n'ime nke o ji wee kebe adị ya nwaanyị di inu nke na-azị maka anyị wepụtacha m inu ya niile maka ọ dịcha mma nnụrụ inu nke enu ya bụ nke ikpeazụ bụ inu ọ sịrị na nwa atụrụ eji chụọ àjà na ọ bụrụ na egbe eburu ya nsị hapụ na ka o solokwa onye chụọ àjà wee naba ọ dị ka ya eti nke ọnụ atụrụ eji wee chụọ àjà nwa atụrụ eji chụọ àjà ọ bụ na egbe eburu ya sị hapụkwa ya ka ọ ma ma onye so onye chụọ àjà wee nabakwa ihe inu apụtara bụ na mbọsị ọkụkọ yiri akwa ka ọ mụrụ nwa n'uyo mbụ nwa ya ife iyi na-ada anyụcha mmadụ ahịa o nwe ihe ya anyụghị ahịa nwee ndị agaghị anyụnwughị ahịa ndị na-aba dị eme nwa agbọghọ ọ bụrụ na ọ maghọ mma ọnụ anụ dị n'oge kenke na nwa agbọghọ ahịa ma ọ ya nnukwu dị n'oge ihe na-aba dị eme nje otu a ka ọ dịkwa o were ọnụma bụọ mgbọrọgwụ n'ajọ ọhịa emema nwa dibịa ya emeta dibịa mma o welu ọnụma obi ịnụ ọkụ jee bụta mgbọrọgwụ n'ajọ ọhịa ekwuru afa nna ya mana onye ezi Owere ka ọ bụ ọ sị onye akọna ka esi egba egwu eke ma eriri ojoko ma eriri unere onye akọna ka esi egba egwu eke ma eriri ojoko ma eriri unere kukoja n'aka na nke onye nwere ka o ji eko na afọ adị ekwu ihe olile n'ebe aka lụrụ onye mkpụmkpụ ka ọ na-ekonye akpa ya inwe anụ be gị na-eri nwe garị be m na ụmụ ma na-aṅụ ka esi gba abalị na onye kọwa ka esi gba abalị ọwụla akwa nni ịgba abalị bụ nni abalị sị kedu ihe iri n'abalị eli m wee zite ozi a ọ gwara onwe VIP ọ sị na ofeke mara ọgwụ ọkọgbucha ụmụnne ya ofeke mara ka esi agwọ ọgwụ ahịhịa ọgwụ gasị ema nọ ya akọgbucha ụmụnne ya n'ọgwụ inu a ọ sị na mgbada dara ibi bụ ulu dị nta na mmiri akpụ n'ọnụ nọte aka ọghọla asọ mmiri akpụ n'ọnụ nọte aka nwada na ịkpụrụ mmiri n'ọnụ ọghọla asọ mmiri o kwesịrị na okenye makarịa ebe a na-agba aja ọ dịka ndị mmụọ ifuozie okenye ya mazi ihe dị iche na ndị mmụọ bịara ịnara aja ya na-emedobe ihe n'ụzọ si ezi Owere zite inu nke a ọ sị na ọmambụlụ ga-egosiriri igwe ọmambụlụ ga-egosiriri igwe mbụlụwo ihe eji kirikiri na-ada amazi onye na-achụ ibe ya ọ sị na ihe ọ sọrọ onye atụrụ gbaba ụzọ ahịa na ọ gaghị ele atụrụ ihe elere ewu ịnụ nke na ihe ọ sọrọ onye atụrụ gbaba ụzọ ahịa na ọ gaghị ele atụrụ ihe elere ewu ọ sị na agbọghọ na-esi udu oge ya na-aga nwa agbọghọ na-esi udu oge ya na-aga elibe anụ nọ na-ataka elighị ude na-eri ya nkakwụ ite ịgba ka ọ ya agba ịgba na-akwụsị na ejiri akwala azụ ya wee kwe ịgba ahụ Chukwu wee zite inu nke ya ọ bụ okenye inu ka o zite ọ jụrụ ha ekwu na ihe eji akụ enne bụ ụmụ mmụọ pụanụ na ụmụ mmadụ abịa ịchụ mmiri o ụmụ mmụọ pụanụ na ụmụ mmadụ abịa ọya ịchụrụ mmiri ọya wee kụọ ene ikwusie ya ike si na ya bụ
bụ nwaanyị onye pụtara nyakụọ aka nya ama ha nọlụ. Agwa dị n'Oguta local gọọmenti area. Ọ sị na okokporo bido isi nri na-ama ọsọ si ma na ọkpataghị ego nwaanyị. Nri na-ama ọsọ si ma na ọkpataghị ego nwaanyị. Okokporo na nwa dibịa ada kweta na ike ịgwọ ọgwụ agwụgụ ya ganye mgbe atụkpọghị ozu nwa. Nwa dibịa ada ekweta na ike ịgwọ ọgwụ agwụgụ ya ganye mgbe atụkpọghị ozu nwa. Ọ sị inu esere na dike anọrọ ọfụma ewere ihe ọ na-asọchere ya ọjị. Dike anọghị ọfụma ewere ihe ọ na-asọchere ya ọjị. Na-anyụ mma nkọ